Chukwu gị na-eke gị na-ara gị mara ọhịa eke ma ọhịa eke amarọ mmụ gị tụkwasị gị obu mmaka Glory niile ọnụ na onye eza Glory akwa na atọ ka anyị ji ọjị ọjị anyị na-emebu na Glory abụọ Glory akwa na atọ ọjị na atọ ma anyị na-emezi ọjị na anọ maka Igbo emego gịnị nwa na-ayọ ụmụaka Glory ezugo ezu ụmụaka Igbo ezukwu ezu na na-akpara nna onye ọzọ eme gịnị nwa na-ayọ ka ụmụaka anọkọtara n'etu aba gbakọta ọnụ ikọta ọnụ ụmụ Igbo bịazi amalị na ndị nwe Igbo emego gịnị etu a na-ekọta ọnụ Chukwu biko nyere m aka ka ịba ya eri ala nkọba Chukwu na-ayọ gị ụmụaka o nwere onye maala iwe na-eme na ndụ ya ma ngị bụ Chukwu na ya adị n'uwe tata maka anyị ma na ngị bụ Chukwu onye si igbu onye si ịzọ ime gịnị ibi mere adị ndụ tata iwe akụ ekwe enwe dị n'ụwa o nwere ngị bụ Chukwu nwe mụ na ya ekwe nwe ka olu ụwa aka na eke olu ụwa na abụọ na nkwọ na-ayọ gị ka ị na-eburu ụzọ ka ị na-ekpedebe azụ ka ị nọ n'aka ka ị nọ n'aka ebe ajọ ibe ọbụla nọ n'azụ ka a nọ n'iru ajọ nọ n'iru ka a nọ n'azụ okwu Cheke ndị nna nna anyị ọka nyelụ aka okwu Alfa na Omega onyelụ aka eze ndị eze ka onyelụ aka na ndị nna ka onyelụ aka okwu ome ka onyelụ aka ezigbo ibe niile Chukwu ka eji agbara bụ maka ka onyelụ aka ibe dị orimiri ka onyelụ aka Igbo landị ka onyelụ aka otu ụzọ Glory ka onyelụ aka aja nnukwu Glory ka onyelụ aka ihe niile ka onyelụ aka mmụọ nne da n'Igbo ka onyelụ aka mmụọ da n'Igbo ka onyelụ aka I can get you a phone. Abụ ndị Glory anyị na-ekwu onye ndị anyị na-eligwa mecha atọ ọkụ mmụọ Igbo akwụkwọ ego tata na abịa ebe isi Igbo ndị nwaanyị na-ebe a ka anyị ekwu n'ọdịnihu mma ụmụaka Igbo bịazara sị na ọdịkwara onye ahụ mma na onye na-ekiri ka ọdụ mmadụ ekiri mmadụ Chukwu mmadụ eme nwe na-eke ezu ori na eji asụ akwa aka nwa na-ayọ gị bụ Chukwu nyela ya aka ka onye ọbụla ma akara aka ya Chineke gị na-ara gị mara ọya eke ma ọya eke amara chọwa onye ọbụla n'ezinụlọ ya ukwu eru uke motu uke mosakwuru ajọ mmụọ na-anwụ ọbara ụzọ bupụ n'ezinụlọ bụpụ mmụọ na-ebute nyanya mmụọ na-ebute iri isi ike mmụọ na-ebute agụụ mmụọ na-ebute ọkụ ọka ebe ọbụla ba tiela ọkpa ụzọ ọzọ kwudodo ebe agụụ na-ayọ gị ebe ọbụla ụmụaka tiela ọkpa ụzọ na-adọ kwudodo ebe agụụ Chineke gị na-ara ọjị nwa bụ ọjị a ka ndị nna nna ya a gwara anyị na oge ndị nna nna ya okpokwa Chineke na ọjị nwa na ụgbọelu adụrọ ụgbọ na adụrọ ibu ụgbọelu na adụrọ ụgbọ na akara ebe ebutezi ndị ọcha ma ndị nna na-amago Chineke jiri ọjị na-eme gịnị and ebe ọ bụ na Chukwu ndị nna nna akpọkwu emebiri ọjị nwa n'ogosi na ibe ọjị aka na-egbo iwe ndị nna nna ji akpọkwu Chineke na mmiri ụwa mma ọjị nwa na-emeta ndị nna nna nye ka emụta nna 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 mụtara nna anyị na-eso ndị Igbo ka ihe agwụ ya ọjị nwa adịghị ama ma ọ bụrụ ndị Igbo na-akọta ọgụma ndị akọta ọgụma bụ ndị Yoruba ndị ji emeri nri bụ ndị ba mụ na ndị Hausa mana emede kpọrọ na ọ bụrụ ọjị abụ ọjị Igbo ọ na-emere ndị Igbo na-emere ndị Igbo iwe ahụ nwa na-ayọ gị ịmara ibe ahụ Chukwu ji wee nye ndị nna nọ na-eme ndị nna nna Chukwu n'ọdụ anyị maka isi ụmụaka nwa nwa ma Dangote ma atọ eze
na glory BC na ndị nwaka na ka abụrụ isi na nwebe aya kale mos o wa ro ile na o mo ya glory na bele mos o wa ni de kale mos ma yogi o ya kale mos ma yogi ile blues o kina kala benina iso kina blues kina kala benina iso ama yogi insha ibu mmadụ eke na ya rana ibe ọ bụ na ya na-alụkọ na-agaliba isi anya eke na ya rana ọzọ nke bụ Chukwu mali me nke mali ha na-alụ na onye keli onye kwuo maka Chukwu mana ọ bụ ọzọ na onye na-achụ ụzọ na-ayọ ezigbo mmụọ niile na Igbo ka onye lewe aka mmụọ niile na glory akwadatọ ka onye lewe aka mmụọ na glory akwadatọ ka onye lewe aka nke ibe dị na ụmụnna emebi na eme ihe nsogbu na ndụba ibe nna m metere eme ihe nsogbu metere nye nsogbu abụ osu gbagbu agbagbo n'ebe a nọ kwuo nyere nsogbu alụsị nyere nsogbu nna Igbo ebunye elu maka bunye elu eze bunye elu nna bunye elu ebikwo elu dabe